Ndị be anyị ụtụtụ ọma nọ apụtakwana m na ije ụtụtụ m nke m na-akpọ morning walk. Daalụkwanụ, kelu nke na-emenụ ụnụ afụnanụ ka o si wee dị. Tupu o ruo abalị 3 na-abịanụ ọkpọtụọ ife ahụ a na-eche sensị kelu mgbe ọ ya eme. Na Ikwere na-achọ ịwụ ọha na eze ndị Igbo lida. Onye Ikwere na-achọ ịchị ọha na eze ndị Igbo. Ọ ife anyị na-akọwatara ụnụ ọnya na-achọ ịkpọtụ tupu ị mara omego. A sị na ụla tọọ ụtọ ekwowe ya ekwowe gị. Ọtụtụ ndị Ikwere na-agba mbọ n'ife gbasara ịhọpụta onye ya achị ọha na eze ndị Igbo. Ọtụtụ ndị Ikwere tinyekwara aka n'ife a na-ekwu. A sị na ụla tọọ ụtọ ekwowe ya ekwowe, ọnya ka a na-ekwo. Maka ndị si na ndị Ikwere abụrụ ndị Igbo. Akwụ na afụnanụ ndị Ikwere na-achọzi isi ọha na eze, the biggest Igbo body. Nyakpọtụwa ọha na eze ndị Igbo nọ ka nzukọ ndị Igbo na-achịkọta Igbo ọnụ, na-ekwulu ndị Igbo etu ọha na eze si wee nọlụ. Ọha na eze enwego ndị Anambra achịga ọha na eze, ndị Enugu chịa, ọtụtụ ndị achịgasịa na ọha na eze. Ndị Igbo akụkụ Igbo dị iche iche, ndị Ikwere awụkwananụ deputy PG ọha na eze, president general ndị Ikwere awụge onye dịka Maazị Okwukwu. Ọfọzie ka ndị Ikwere chịa dịka esi malụ na nke ikpeazụ a na-ezo onuzi ndị ya achị ọha na eze achị. A na-ezo onuzie the last ndị chịrị ọha na eze ikpeazụ bụ ndị Imo. Iwanyanwụ na-achị wee nwụọ n'ọfịs. Onye Imo ọzọ wee welukwa wee nọchite anya till January 15 ka ọ gịnị ya sị na ọ ya eme expire, wee họpụta onye ọzọ. Dịka unu si malụ onye Ikwere, onye ọbụrụ Ikwere, Rivers steeti Igbo ọha nwa ya achị ọha na eze kịta. Nna asị Ikwere mana Rivers steeti Igbo ka m chọrọ ikwu ya. Ndị Igbo niile na Rivers steeti, bịa na Rivers steeti enwelu good morning. Bịa na Rivers steeti enwelu ndị Ikwere, ndị Igbo, ndị Ọgba, ndị Ekpe, ndị Igbo, Okpogbo ukwu Igbo. Ife a na-achịkọ na ndị Okpogbo nwekwara ike iso ụzọ ndị kwenye na ha awụ ndị Igbo. Gọvanọ Fubara nwere ike ịgwa ndị be ụnụ na mana iwe onye Igbo. Gọvanọ Fubara nwere ike ịgwa ndị be ụnụ na n'ọgbọtụwago. Ịma na mgbe a Gọvanọ Fubara ka na-eme kampen, o nwere ebe o jelu na kampen ya. Anyị gosiri n'ife onyonyo anyị na-eme. O nwere ebe o jelu ọsị ndị Igbo kwenu. Ụfọdụ asị na ndị Igbo bịalụ Rivers steeti, mana ha ndị Igbo bịa Rivers steeti ndị ọ na-ekwu owu ndị be ha ka ọ na-akpọ ndị Igbo, ndị Okpogbo. Ọnụ na-amụghọ ụnụ nụkwa ebe ndị Ikwere na-asị Igbo kwenu. Ụnụ asị na Igbo bịala abịa, Igbo si South East. Mba, Igbo ha na-ekwu Igbo ha nwa mana ha awụ ndị Igbo. Ha bụcha anụ politiks niile a na-eme. Ọ na-aghọtago. Olugo na omume dịka esi egwu ụnụ, olugo na omume onye Ikwere kịta. Nna asụtagharị ka ọnụ onye Rivers steeti Igbos. Ịma na ịbịa na Rivers steeti nọ ndị Igbo ka ebe a ka esi họpụta kịta onye Rivers steeti Igbo ya wụ ya achị ọha na eze. Ndị be anyị ụra aha ekwowe na-ekwowe ekwowego nyanwụ ụla. Mana nwere ife nsị ka m kwuo. Onye ọwụna ya achị ọha na eze gbasara nhọpụta ya ahọpụta. Onye ọwụna ya achị ọha na eze biko nụ, ọ ya wụ onye kwetara na ọwụ onye Igbo. Ọ bụrụ onye etipụta isi kịta
maka ụfọdụ ụwụ mgbe politiks ka ha na-ada echeta na ha awụ ndị Igbo. Biko nụ gbasara nhọpụta anyị eme si megodie ka ọ wụrụgodu ndị kwetabụlụ ha gosiwago mbụ na ha awụ ndị Igbo na mbụ si mee ka ọ wụrụ na ha nwa ka anyị esi họpụta ka ụfọdụ ghara igogharị ego ụra ife na-achọ ịkọwa ebe anyị esi họpụta onye ya chi ọha na eze ya awụ na ebe ndị kwenye na ha awụgodo ndị Igbo. Ọtụtụ ndị kwetara na ha awụ ndị Igbo otego ore ọghọta ka ha kwetara otego ha ji ekwu na ha awụ ndị Igbo. Ọtụtụ ndị ikwere, ọtụtụ ndị Rivers steeti ọ bụrụ ọsọ isi ikwere ma ndị Ọgba ma ndị Ekpeye nwere ọtụtụ n'ime ha kwenyere ma ndị Opobo ebe a ka ekwesịrị isi họrọ. O nwere ife a na-akpọ body language. Anyị afụgo ndị na-eme ka ha ndị kwenyere n'ife Igbo. Biko na ebe a ka anyị esi họrọ ka a ghara ịhọrọ onye maka na olugo na omume. Gbasara nhọrọ a na-ahọrọ si nnepụkwa anya make sure na onye ọwụna a na-ahọpụta awụghọ Igbo South East. Ekwughị ekwu nọ Igbo ikwere ka ekwughị ekwu nọ Igbo Rivers steeti ka a chọrọ. Rivers steeti dị na South. Enwere ike next time amaghọ m ka ha si eme mana next time enwere ike ezonue ndị Delta Igbo mana kịta asị nọ Rivers Igbo. Nyawụ na onye ọbụla si na South East Igbo anyị etinye aka n'ife a ọ ya pụta ịzọ ọchịchị. Ọsọsọ ndị nọ na Rivers steeti Igbo ya azọ ọchịchị a. Ọ bụrụ na nna gị ewu onye South East Igbo isoghị n'ịzọ ọchịchị a, ndị ezonuri ewu ndị Rivers Igbo maka adịghị ama maka ndị be anyị olugo na omume aya ha akpọ result by next week anyị amalụgo onye ya win. Ekpere anyị na-ekpewu na onye anyị achịtakwa ọha na eze ọfụma. O nwere ike ọ bụrụ onye Rivers Igbo ya redeem imeji ọha na eze. Ọha na eze adị mma karịa etu esi wee malụbụ ya. A represent ya ndị Igbo ọfụma. So ndị be anyị enweghị m ọtụtụ ikwu n'ife gbasara ife a. Ọtụtụ ndị ewepụtaghị isi ịzọ. Achọghị m ịkwụnyela onye ọbụla. Abịaghị m ebe a ka m kwụnyewela onye ọbụla mana ife nchọrọ ikwu dịka ntị ekwu ka agba mbọ fụ na onye ọbụla anyị ahọpụta awụ onye kwenyegoduru na ọwụ onye Igbo na ọ bụrụ onye chọrọ iji ndị Igbo mee politiks. Ka agbakwa mbọ fụ na onye ọbụla na-apụta awụ onye Rivers Igbo. Enweghị m ọtụtụ nwere ikwu maka ụfọdụ mgbe elekshọn na mgbe politiks ka a ji amapụta. N'oge adịghị anya ọ na-anụ rizọt. Ka nso nke anọ Igbo wee mechie. Yes, Rivers State Igbos are about to produce the next Ohaneze President General. Na ọ bụrụ anyị emelụ onweghị iwe were nwayọ gbatuo ife ọwụ Rivers State wa n'Igbo. Onye mere ha ji azọkwa ife ndị Igbo. Na onye fụlụ ozi anya gbasa ebe a ka nsị ka m kwụsị ya. Ngwanụ.